Gịnị bụ sperm n'asụsụ Igbo? Ah, Jehova m. Wait, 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 wait. Sperm. Amakwa m. Na ya mumu na too much. Na Are you serious? Saanụ m ajụjụ, lapụ ndị nọ n'ilo. Gịnị bụ sperm n'asụsụ Igbo? I don't know. Sụọ n'Igbo na. Amarọ m. Gịnị bụ pen iji ede ife, pen n'asụsụ Igbo? Pen. Pen. Ederede na. Ị dey smoke igbo. Ederede, nye m ego m. Bịa ka nkụzi elu gị enweghị ọcha bịa. Okay, it's true, it's true. Sperm n'asụsụ Igbo, ịkpọrọ ya adime, ịkpọọ ya uhe. Okay, adime. Ife Igbo ba ji kpọọ ya adime, Igbo na-aba afa ka ife